m bịa na be nna m ihe niile Anambra na-akpọ omenala abụrụ omenala be nna m. Everything. Imo steeti a na-ama afụ ebe ha na-eme omenala, Abịa na-ama afụ ha, mana ọ Anambra bụ juru na soshal midia. Ịbịa na be nna m enwere ihe dịka igwe, enwere ihe dịka eze, enwere ihe dịka ọzọ na be nna m. Den onye ka m bidoro na-agba ndị be anyị sị ha na onye abịazi na-asụ omenala Igbo enweghị omenala, maka na ọ bụrụ na Igbo nwe omenala, kedu ebe omenala Igbo? Maka na ọ bụrụ ka ezinụlọ si eme ka ezinụlọ si eme, kedu ife kpatara ya? Ndị ụka kwa ịbịa n'ụka ahụ anyị na-aka dịka nsiri jụọ ọrụ, ndị ụka nwere omenala, mana omenala ụka ahụ gịnị mere na ndị ụka na-eme? Kedu ebe ajụjụ m na-achị nje? Ịbịa n'ala Igbo, onye ọbụla nwere ebe o si wepụta. Kedu ihe mere na anyị niile si chebe ahụ wepụta nwere ike ịnachi akwa na be anyị ahụ bido n'ebe ahụ o si wee bido gbarụọ, ebe ahụ o si wee bido wee rube problem? Kedu ihe mere na ya ga-esi na village youth, village ụmụnna, village ụmụada, village security, village leadership, kedu ihe mere na amasị ebe ahụ wee mere ụdị a wee pụtaba? Ihe kpatara ya.